nri Igbo atọka o, nri Igbo atọka ị na-erikwa ukwu esiri esi o, nri Igbo atọka nụ nwanne m, Igbo atọka nụ nwanne m, Igbo atọka nụ cha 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 Igbo kwenu, Igbo kachanụ. Ana m ekele unu, ọ bụ Okwu Igbo TV ka anyị nọ n'ime ya ugbu a. Aha m bụkwanụ Chris Okuda, onye unu jiri Ichie One Love were mara. Unu legharịa anya, unu ga-ahụ na anọ m na usekwu nke ndị bekee kpọrọ kitchen. Ihe a bụ usekwu m. Ndị bekee na-akpọ usekwu gịnị? Usekwu is kitchen in English. Alright? Ihe m pụtara ebe a ka anyị kụziere ụmụ ụwa bụ aha a na-akpọ ihe a na-ahụ n'usekwu. Usekwu bụ gịnị? Kitchen. Ngwa ka anyị malite. Ngwa lee anya. Iko, ngaji, mma, efere, mkpọọkụ, ayabasị, ube oyibo, mmanụ ekere, mmanụ akwụ, nnu, agwa, osikapa. Ụfọdụ ndị Igbo na-akpọ ya arụsị ma ọ bụ osikapa. Arụsị ma ọ bụ osikapa. Ya nso nna. Nke ka a na-akpọ gịnị? Nchụanwụ. Ọkwa, aka ọdụ, ite, nke a ka a na-akpọ gịnị? Igwe eji esi nri, mana nke bekee igwe gas. Ilekwa anya nke a, ebe a bụ ebe mmiri na-esi agbapụta. Mmiri, ogbo, Igbo otu a ka ọ ha m n'ọnụ. Ndị nwe m, aga m asị ka unu jisie ike legharịa ihe onyonyo a ka ị nwee ike ige ntị nke ọma etu m si wee kpọpụtasịa aha ihe niile ị hụrụ ebe a. Echefula na ihe a bụ Okwu Igbo TV. Aha m bụ Maazị Chris Okuda, onye unu jiri Ichie One Love were mara. Ana m asị ngwa ka emesịanụ. Don't call it. Ihe olulo na-adị mma n'ahụ. Ihe olulo akpụ na ụtara ede dị mma n'ahụ. Ihe olulo ofe na-adị mma n'ahụ. Ofe nracha, ofe owere nsala na-adị mma n'ahụ. Ofe nracha. Ị na-erikwa ukwu esiri esi.
nne Igbo amaka nwanne m, nne Igbo atọka nwanne m, nne Igbo dị mma. Cha Igbo kwenu.